UK Island. 10th anniversary of Igbo Festival of Arts and Culture 2025 na London. Odogwu onye adịka onye Ọnịcha efukwara ndị mmadụ na-ekwa mmemme akarịa ndị mmadụ akarịa na ndị Igbo abịa anyị nọ na London. Igbo amaka maka chi ọ bụ na m abụrụ onye Igbo m ga na-ebe akwa m ga na-ebe The chief priest of Igbo land nọ n'ọgbọ. Nri nọ n'ọgbọ. Ị mara na ife a na-eme na-aga ọfụma. Nnobi move on. Nnobi daalụ nọ. Biko ndị nri nọ n'ọgbọ, nri nọ n'ọgbọ. Will change egwu to nri. The priesthood of Igbo land nọ n'ọgbọ nri. Nnobi daalụ nọ. Wili nwanne nri nọ n'ọgbọ, nri nọ n'ọgbọ. Anyị emesibego. Daalụ. Thank you.
Igbo. Ndị Anam people. Ndị Alochukwu. Every year. Ndị Alochukwu. Ndị Aro Ndi Igbo. Ihe dị iche Alochukwu na ndị Aro Ndi Igbo. Ndị Ọba. Ndị Bobi Kubana. Ọba home of Odogwu Bitters. Ndị anyị Osina aka m na-achọ ndị Igbo ukwu. Ụmụnne Oshi. Ndị a bụ ndị Ọnịsha ọkwa ifuru ndị a uniform ha na-abịa ebu too much. Ndị Obosi Nebo. Enugu Ezike. Ọgwa community. Aguleli Mbise community. Obosi Welfare Association. Enugu State Women. Achi Union. Ndashi bụ ndị Agwatana. Nnewi community. Umueli General. Wow, nekwa ndị Alo London ndị be Ngige. Ndị Alo kpọkwa nwunye ha ndị ọcha. Ndị Ala nụrụ ndị ọcha kakwa nkụ. This man bụ the fourth person. Ndị Ọzọbụrụ Progressive Union. Ebekwanụ ka ndị Igbo ukwu nọ. Ndị Osumenyi na Anambra State. Ike duru ndị Imo State erika ha nwere different branches ha nọkọ dị ọnụ
Imo State is very, very big. Ogidi community. Nanka, wow. Nnewi community. Nnewi ndị oke amamihe. Nkanu development. Ụmụnne Oshi, Abia State. Nkwere. Mo na suka m gosi ndị agbo. Agbo dalu no. Mo na su na fu be ndị be ha si onye ba fu na onye agbo, pụtakwa fu ndị agbo. Na Facebook. Ana identify ndị be ha. Ndị agbo de kwanu ndị bu unu ha na
It was a second wife, it's our problem.
I want to photo. I show me many pictures. Nothing mega. Many pictures. Ojali Igbo si no. Ese gwere many. Amele. You got some ke Igbo go there. Go kawara Where time was on 1 hour kawara me na. This is our 10th year anniversary of the Igbo Festival of Arts and Culture. Yes. And I'm Nakano Bindins and also Nochioje Onowu Mbo. On an awful, Ochan and awful. Manakedi Haineme, Omena Igbo Kaine Meta. Ebony Ndi Igbo on a UK, Kahasi, Biama, Wales, ma Scotland, ma America, ma Nigeria. Anye Don on Eba. Kelifa ine metata ife ngore ife nka ihe ji mara Igbo ya ka anyị bịara taa ka anyị hazie ka ndị mmadụ wee mara na Igbo nọ n'obodo a Igbo na anyị ajọ arụ ife anyị na-eme anyị ga-afụ na kanopi nnọ onye a bụ nwanne m onye ji eje mba ndị awụ ndị nze na ọzọ ka mụ na ha nọ ka anyị wee nọkọ ndị ji omenala Igbo ka anyị wee gosi omenala Igbo bụ ụmụ anyị bụ ife eji buru Igbo ị na-ene anya ebe a ifu mmọnwụ niile dị iche iche ifu ndị mmadụ bịara aṅụrị onye wee iwe nwanne ya tie ya aka n'obi ọ darụọ ife anyị ji bịa ebe a Igbo na anyị aja arụ onye si na Igbo adịrọ ọmadị Igbo bụ mba oke mba legodo ihe na-eme ebe a o nwere obodo ọzọ ga-eme ife anyị na-eme ọ tọrọ pọsịbụl ha si na-asị ha mee ka ịfụ ịghọtago Igbo na anyị aja arụ ịma na Chineke nna wee onye arọ ndị izu ọgụ Jizọs Kraịst wụrụ onye Mbaise mana tata ị ga-ahụ onye Mbaise ekere ụwa na arọ ndị onye si ọlụ amaghị ihe ọlụ na-eme sọsọ ka Abraham bụ onye eke ihe awụ the chief priest na ihe n'eke nyama iwepụ na nna anyị ajịrịja na-akwa mba nna ifugo ha dị na-eze Igbo ozi longevity a ga-anụ olu ụwa ga-ekwu maka gị daalụ ụwa ọzọ m ga-awụ Igbo mmekọtapụta ụwa ọ bụ na m anwụrụ onye Igbo anwụọ m ya ọzọ ezi nwa na-arọ ọka Igbo nwa a mụrụ na arụsị ọpụta kwụrụ nkata ite eji esi nka